Yes. Ndị be anyị ụtụtụ ọma ihe ọma mere na anyị ya dịkwa na anyị na mma ọganihu dịkwa na anyị ọ na-aba agụpụ ụzọ agụpụ ọ na-ara agụpụ ụzọ na-akwụrụ Ndubuisi ndị be anyị asị ka ọma kagbuoro anyị ofe ọkwụrụ ka oriri wee kwa anyị oriri good. Ihe nchọrọ iwetatụ nwa ebe a n'ụtụ a ka o wee doo gị anya bụ ọ bụ na ile anya gị nke ọma ị ga-afụ na nwanne anyị nwoke onye Yoruba ewepụtago ukwu egwu ọ mere ofu ihe nchọrọ ka ngwa ndị Igbo be anyị ndị Igbo be anyị bụ na ihe anyị bụ eme anyị o mere nwoke be anyị a na-akpọ melu nwa oyiri abụọ ndị ga-amụ ihe a na-ekwu ga-abụ ndị oko ya be anyị bụ ihe ga-anwe ike cheta ọmụrụ onye mkpọrọ afọ na ndị Igbo be anyị na-eme onye mere echeta ga-eme ya ọzọ onye mere echeta ga-eme ya ọzọ. Nke ịbụọ bụ na ịbụ ndị Igbo meburu onwe anyị ihe bụ na anyị ebezie ego were beruo nke bụ na ya enwe ọnụ ikwuru onwe anyị ọnụ anyị n'ikpeazụ a n'ọzọ mmadụ ga-ekwuru anyị ọnụ anyị legodi ndị pụtara ebe ikwuru anyị ọnụ anyị na ihe niile Igbo nwee. Asị m ka nkenegodo enyenwa bụ Sowore bụ onye pụtara na West Ndizie n'ahịa Igbo ọ bụkwa n'isi ebe a ka o bee n'ezie n'ihe dịka ndị ugwu bụzi ndị na-eprotestiri anyị against njide ejidere Nnamdi Kanu na ọ dị wrong evụl ya ndị na-ekwuziri anyị ya bụzi ndị ugwu chekin nọ ndị Edo dịka very dark man na-ekwuziri anyị na-abachiteziri mba anyị nwe kwesịrị ebe a anyị nwebụ ndị Igbo nwe ehi m gwara ụnụ na ndị Igbo dịka egwu apịrị amụ na agbụraba dị mkpa ụfọdụ kpọrọ na fon na-asị why talking like that anyị not talking like that ọ bụ na ma bụrụ onye Igbo lezie n'anya ndị Igbo be anyị bụ ọ bụ na eme anyị ihe ọ bụ na eme ihe anyị mere ndị ọzọ tribe ọzọ eme anyị nke ha emekwa anyị ọ bụ na eme ihe anyị mere tribe ọzọ emekwa their own ọ bụ na eme anyị ọ bụ na o nwere ihe anyị kwu emekwa anyị ọzọ ya bụ onye mere echeta ga-eme ya ọzọ a na-agwa gị ndị Igbo be anyị na-eni etiri m mkpu anya ihe nji were eti ọzọ tata bụ ma na-echukwa ịtụ ihe ọnụ ọzọ tata bụ ekwubuona m ya nyaa mana nke ejiri ikwuru ụbọchị nke tata bụ anụrụ na-eme protest na protest ya ga-eme ga-abụ na ụbọchị nwa bụ on 28 na ga-enwe protest na Abuja eji anụ na protest ahụ anyị nwebụ ndị Igbo ịfụna na ọbụrụ ndị Igbo organize this protest ndị organize ya protest ya bụ ya n'isi bụ ndị Yoruba ọha bụ ya n'isi ma ndị ugwu na o mere ka ọ dị na Nnamdi Kanu ka nọ n'ime n'anya fa mana n'anya anyị ọ dị anyị mma maka na ọ bụrụ na ọ dị anyị mma anyị aka emego something mana ọ n'anya ha ewesị mba na ga-emekwa protest na nke a bụ mmegbu na o nwere ihe nwa amadi ya mee mana mụ na gị na ebe ahụ kịta ana n'ụra ị ga-afụ n'ụbọchị ahụ na ị ga-afụchasị omere people ga-eji arụ protest ya ịfrasị na ga-eji mee peaceful protest peaceful one na Abuja ị ga-afụ ndị ga-eji ya dozibo ori na be anyị ọ bụrụ ụmụaka be anyị ị ga-afụ ndị ga-eji ya were ebe mebibi ihe na be anyị ọ bụrụ ụmụazị be anyị ị ga-afụ ndị ga-eji ya wee bịa mebe mkpamkpa dị iche iche ọ bụrụ ụmụaka be anyị ị ga-afụ ihe ha ga-eji ya wee create why na the people na-ahụzụ ma na-agba mbọ ihe ndị a na-ekwu okwu enwekwa ihe ha jiri wee create mana ndị be anyị ga-eji ya create a very big sin ka i were ghọta ụdị ndị anyị bụ ka i were ghọta ụdị ndị anyị bụ ka i were ghọta ụdị tribe ịfụrụ ndị akpụrụ ndị Igbo mana bụrụ nne ha na-atụrụ ime ha bụrụ onye Igbo tụrụ imebe maka na nwatakịrị ọbụla bụ nne na nna ya mụrụ ya direct enweghị ike plan against the father. It can be possible maka na the gene and the blood is there. Ihe chọrọ ịgwa onye ọbụla bụ na peaceful protest ekwu na ga-eme na Abuja ọ bụrụkwa ihe eji ebute nsogbu ọ bụrụkwa ihe eji ebute nsogbu n'ala Igbo ọ bụrụkwa room ka ọ bụ for you to go and double things ọ bụrụkwa room ka ọ bụ for you to send all this warning ma send ndị mmadụ this video ọ bụrụ na dịka ekwu na ya eje na Abuja ka eje protest ya na iwe dị na ihe a na-eme Nnamdi Kanu na ka esi rapụ nwoke ahụ na-anwụ na ọ dịrọ mma ọ ihe kwuru okwu ya asụrọkwa gị je emebie mkpaka chọpụ mmadụ asụrọkwa gị je etinye n'ibọdụ ife asụrọkwa gị were ya je ezugbo ori ọ mekwa ihe ekwu na ga-eji ya wee ga-eme abụghị jemekwa Abuja nke otu nke ịbụọ bụ na this peaceful protest like ka ekwuru ya ọ bụrụ na anyị nwabụ Igbo ji ofu obi
nọ na-abụ mmadụ ji abịa mmadụ bịa ka ya bịa nyere gị aka ihe bezoro onwe gị aka n'ụzọ pụrụ iche. Ọ bụ na anyị nwebụ Igbo bụ na anyị ji otu obi n'ihe anyị na-eme kịta maọbụ ihe a na gọọmenti ndị mba ọzọ kwadoro ka e were meje protest na Abuja ka ha kwukwa. Mana ị mara ọ bụ na anyị nwebụ ndị Igbo bụ ndị ji otu obi eme ihe, anyị ekwurozie maka ahụ ube were ya bịa rachaba ntụ, maka na a na-esi na ahụ ube aracha ntụ, anyị esi na ahụ ube racha ntụ. Onye ọbụla bụ nwa afọ Igbo, onye ọbụla shọtụ down. Ebe ọbụla onye ọbụla bụ onye Igbo na-eme business ọ shọtụ put ya down for on that day, nọrọ na ya adị gị, nọrọ godi be gị, zuo ike be gị. Mana ikwute ya kịta na-asị na ọ na-ekwu okwu ka e were nwee nke a ma this and that, because unu na-anụkọba bụ onye kwuo eziokwu unu asị pụtanya na okwu eziokwu. Nke a ka unu gbara first, maka unu jicha kọntaktị ndị amị na ndị polisi na ndị ihe dị iche iche ma ndị chief judge, unu jikọcha kọntaktị, unu na-eji kọntaktị unu ji enyere onwe n'aka. Ọ bụrụ na ama na o kwesịrị ekwesị ebe ọbụla na-eje the peaceful protest on the 20th, na o kwesịrị ekwesị na anyị gbabụ ndị Igbo all over ebe ọbụla anyị nọ, anyị shut down. Onye ọbụla nọ na bịa rie nri for the day, zuo ike for the day, wepụta ụbọchị ya bụ 28 anyị nọrọ ya ka the whole world wee mara that we are not happy. Asọrọkwa gị je ebibie ihe mmadụ, asọrọkwa gị je kwụgharịba na street, ọ bụrụkwa ebe ka ikwu na ga-eme the protest maka emugbu ndị bụ ndị nzuzu, ndị iberibe, ndị ọchọ ka ọkwa e nyere m maka ogbuo ehi ahụ mma na mpi ihe agbalaga. Ihe ekwukwara ebughị na Abuja ka ekwukwa. Ọ bụrụ ịma na ọ bụrụ na anyị nwebụ ndị Igbo chọọ ka anyị gosi na ihe ahụ nwa amadi ya na-agba mbọ ya kịta na anyị dị na anyị so na ya na ihe anyị kwesịrị ime kịta na we have to shut down ahịa niile na 20 ahụ, ọfịs niile na 20 ahụ, ndị Igbo anakpuo n'ime je nọrọ jụụ ebe ọ bụla ya enwezi ọnụ okwu. Ihe anyị na-eme bụ ndị tribe nke akparịba akparịcha, onwere ihe anyị ga-eme. Another tribe apụtakwa akparịba, onwere ihe anyị ga-eme. O bụrụ okwu ahụ ekwu na mgbe na-adịghị anyị ndụ ga-adị irrelevant in the country. Haba mụnwazi na-asị o na-eche na o kwesịrị ndị Igbo be anyị ga-anakpuo n'ime that day. Onye ọbụla anakpuo siri nne dị mma rie, ma nọrọ ka onye gosi na nwanne ya nọ n'ụzọ iche, ma nọrọ ka onye ndị mmadụ na-ekwuru ọnụ ha, ma nọrọ ka onye ụwa na-ekwuru ọnụ ha, ma nọrọ ka onye ndị tribe ndị ọzọ niile na-ekwuru ọnụ fa. Anyị anụrụ nwayọ for the day. A na-ajụ what happened today, asị na a jere protest, peaceful protest na Abuja maka Nnamdi Kanu. Nọ ya ka anyị ji wee na ya dị ndị Igbo. Ọ bụ eme ya, o nwere ihe ga-eme ọka, ọ bụ na eme ya na oru ori ya. Ọ bụrụ na eme ya na ọdịmma mee ya, ọ bụrụ na eme ya na oruri ya mee ya. That day kwesịrị ka enwee onye ọbụla na ọrụ be ya zuo ike for the day. Ebe niile a na-azụ ahịa ka anyị were mara ma only way you ask ofe nọ n'obodo a bụ Nigeria, ebe ọbụla ị na-shut down ka e wee ma na onwere ya na-eme anyị. Mana enwere ike ngwu ekwu okwuchi akịta na ya ga ọrụ na-asị ka enwe site atụ ịkọbata umere efe adịbeghị sịsa a cheke n'oge niile ahụ unu na-egbu onye ka unu megidere. Nke onye na-efudu ọkwado nke onye uforufo. Ọ bụ na onye mba ndị ọzọ ebidogo ibi isi ka ha pụta ka ha bịakwuo okwu a ka ha bịanyere anyị aka lụba ibe a, na-agbanyeghị na onwe ebe mfụrụ anyị lụdebe. Mana ebe ọbụla odigo like that, gịnị ka anyị kwesịrị ka anyị mee? Ihe anyị kwesịrị ka anyị mee bụ anyị were ohere ahụ na 28 a baa n'ime in respect of that thing ahụ amadi ya na hustle ka o wee nwee ike ịmụtakwu mmụọ mkpụrụ ma ọ bụla ebe a ka ọ ga-esi dị mma. Anybody, any tribe ọbụla that can help, anybody can help. Moto gị mebie n'ụzọ ya na-akwara gị aka da abụ tribe. Business ị na-eme ọ bụ ọsọsọ tribe gị mere gị ji nwee ego. Contact is contact. Let us utilize our contact and do something very, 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 very good. Na nchịkọta ọ bụ na ọ dịrọ mma dede ahụ ka onye ọbụla na ọ jụụ na bịa for the that 28th ahụ dịka Sowore ha siri kwado ya. Ọ na ọ dịrọ mma like that ka ọ dị mma na ya make a lot of senses. Ọ bụ na ọ dị mma fine, ọ bụkwa na ọ dịrọ mma ọkwa anyị na ya